Ụmụnne m na ụmụnna m elota ọnụrụ na ohubrechi ha nwanne ọnụ nwa mba nnọọ awụchasịala m ụmụnne m ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwa mba nnọọ mza ya sị m na enwe ihe ga-esendịrị m na WhatsApp na m kulodanụ ga through it lee ya na m ledele ya nwa mba nnọọ na m lechaa ya na ya ga-enye m time ịkpakọ onwe m ọnụ mara ihe m ga-agwa ya na vidio ya ga-esendịrị m nwoke ahụ m ga-ahụ na that video na ọ wụ di ya lụrụ ya na ya bụ gbara akwụkwọ n'ụlọ ụka na ya bụ gbara akwụkwọ na court na m lechaa the video nlecha anya na ya ga-enye m 3 days ịgada okwu m ọnụ so that ya kpọọ m I got straight to the point nso nne m ngwa nsogbanụ mgbe isendịrị ụmụnne m nche m onye ọ na-esendị na vidio na-aga akụkọ ọwụ vidio ebe nwoke legharịghị ụlọ ọrụ ọ vidio ebe nwoke nọ na shop ya gba mbọ ọ vidio ebe nwoke yotago ama m na ihe ọ na-esendịrị m wụ ihe a na-akpọ ọtọmọhịkịrị ilecha anụ ya fozi m bịa kwuo n'ọka kwuo ka dara m ibi n'eze ụmụnne m vidio awọchashịa ya wụrụ dimkpa mmadụ lara elu ala dimkpa mmadụ a handsome man a neat man for that matter ebe ọ dagidere nwaanyị nwekwara na ha hụkwara the woman ị ga-ama na nwaanyị nọ na di nche ma vidio ebe nwaanyị asị ihe na ọ wụ di ya nwaanyị na m na-ekwughị ihe na ọ ga-awụrụ ya na ihe n'ihi na ịhụ the woman ị ga-ahụ na ọ nọ na di ahụ juru ya ọnụ ị ga-ama na aka ji ya aka ọ nọ na di ya ọwụhụ ha agbacha wedding ring ha abụọ gbacha wedding ring need ịjụ ma nụkwanụ ịlụtụ nwaanyị ka echi send ara m vidio kwakarịkwa ya na di ya ha abụọ nọ n'elu bed ụmụnne m ihe ndị emere onwe ha emere ha onwe ha ihe vidio anwa abaga na porn site mana ụsụ ihe ga-asụ ha in the name of ego ụmụnne m mba niile vidio enyi m lege vidio after vidio bazie na chat ụmụnne m chat enye ha ọnụ ihe akọrọ na chat awụ ihe eji ọ na-ekwu na chat conversation a na-ejita conversation eri ọrụ a na-echi na conversation connect ya rie gbogbo ga a na-eke nwoke na-ekwu jide m aka ewetawala m ya ugbu a na nsusu ụmụnne m na-eme explain na ke nwaanyị na-ebido morning na-ebido ya m ka ya m ụmụnne m mbaga na klaasị ndị kpupi lege vidio otu nwaanyị different rooms gosiri na ya hotels otu nwaanyị different settings otu nwaanyị ahụ na otu nwoke ha abụọ ụmụnne m abịa m bịa chewe ya ka 3 days ruche m sị before mgbe m kpo ya m lecha kpewa ya sị nna ya sị lekwere ka i werere vidio gị na di wedding ring ọ na ọ ya ka ọ nọ gbara aka nga kega lụlụ m eleghị ije sendịrị m ihe nwe ihe dị wrong ọ mgbarị amụ na ntị o gịnị mere ị ga-eji were vidio gị na di ihe gị na di mere ọ gawo mee gịnị leke gbasara ihe gị na di wee je sendịrị m ụdịga vidio ahụ ya sị m elu onwe ya mba na ọwụ ya nwa na ebe ahụ na onye m hụrụ ebe a na ọnwụ ka etoro di ya nwunye ka etoro di ya na ihe a na ọ nwunye ya na na-adị na mma bukwere news bata na the family before alụbata ya nwa na ọwụ onye m lege ihe ahụ ụmụnne m akpata oyi awụọ m nso otu ise ndụkwara na m ihe ugbu a na ka e confidence ị nwere na anya ọzọ aga ahụ ya ọkwa naanị m ka ị sendịrị ihe ka enwere otu isi esendịgara ndị blọga ya sị m nwaanyị mba nọ n'ihu Chukwu na n'ihu mmadụ ya tụghachi ihe ya na-achọ n'elu ụwa ya nwetakwele na Chineke mgba ya jụọ laa ya n'iyi na ote ya etuga nwa na Chineke enyekwele ede nwa ma ọ bụrụ na enwere onye ọzọ esendịrị ya apart from me and ya trọstụrụ m na ọwụ taa ka efolo m kemgbe 2024 ma mgbe ebido follow m na everyday ka eji ya na-abịa achọ vidio m ka nga na-achọ ụdara na ya wa active ya dị active na my page na my program na ọ ya nwa so na ndị hiwere ya na ya nweghị ụjọ isendịrị m ya msị nne m ya sị hai nsogbu dị ya sị nwa mba nnọọ mza na ya shi na fonu dị ya pull all those videos in fact ya sa fonu na ihe na fonu ya na ya jizie na nwa mba nnọọ mza mgbe ya sa fonu chara ihe a niile na fonu ya elege na fonu ya elejiri chagbuo ya gbanyụọ fonu ya kpamkpam bịazie ntụrụ gị were edezuo na abịa ede nwere na nwa mmadụ oles eji onye ahụ ji ọgwụ wee ga-ahụ ebe ede nwere fonu ahụ na fonu ahụ anọdụghị n'ụlọ and o blọk na ọnọdụ n'ụlọ ebe ede nwere fonu ahụ na mmadụ Chineke kere aga ahụ dị fonu nga edesara that fonu ya gwa di ya na fonu ahụ na ofuole na ya chọrọ ịga zụọ fonu ọzọ and the reason ya jiri kwu ya wụ na ya bido
ya ebide ihe ya chọrọ ibide na di ya nwere ike ịfọs ya nara fon ahụ destroy ya and achọkwa na ị ga-ewere fon a ga-enye onye a ga-asị jide fon na onye ahụ agawa ma petewe chọwa ị ga-mara ihe nọ n'ime eji sie nye bifo ya mara game ya gbala ha ya tapụ ya n'aka no na the phone nọ n'ọfụma no ya werere some ya werere just ke ya sendere m ugbu a send ya na this new phone forward ọra m ya kpọọ nwunye nwanne di ya wụkwanụ nwunye di ya ọhụ ya akwacha ozugbo ọ nụrụ ole na ọ ghọta na ochi akwacha m ya na ya bụ ọkwue na ha na-akpọrịta na phone ọkwacha ya gwa esi time of nkwacha agaala time eji akwacha na ọ dịzi ọwụhụ na no ya jụọ ese ọ gịnị ka ya na di ya mege ọ jụọ ese lee di ya ka dịka ya kọka ya gwa esi dịka ya onwe ya gwaga ya jụga ya ajụjụ na ọ gịnị ka ya na di ya mege ọ jụọ ese lee ụdịka akụkọ na ajụjụ nwe ihe nka wa ga-eji ajụ ụdịka ajụjụ ahụ ya gwa esi na o ji di ya ji di na ihe eji na-agaga soft on this question and on this matter because gịnị na ya na ya bụ nwunye di na ya asị ka ọ gwa ya na ọ gịnị nwe ihe ya na di ya gaga na ọ gịnị ihe ya na di ya petege na o ji di ji ụmụ anọ 3 boys and 1 girl na ya onwe alọla kemgbe 4 years na ya amụbe nwa ụmụ na ya etugo nwa na ọ bụ gịnị ka ya na di ya gaga na ọ gịnị ihe ya na di ya gaga n'etiti ya na di ya ọ sị nwunye di ya agwa ya na katekpa gbawapụkwa ya anya na-ajụ ya nonsense question na ọ bụrụ na enweta eche suspect ga na ya agaghị ajụwa di ya na ọ ga ka di ya kilie ya na ọ na-ajụ ya ajụjụ ahụ bịa na-aka akụkọ onye mụrụ nwa na onye na-amụ nwa ihe ọ na-akọwa ọwụ na ọ ya nwa mere ya amụrụ nwa na ọ pịarịwala gawala jụọla ese na-enweta ndị chọọchị amụmụ ghachiri na-akpọ ya aha na ya na-asị ya katakpa ọkwa ya anya ebe ahụ na amụma mawapụkwa ya anya na ọ na-ajụ ụtaka kwestiọn na ọ gbanyụọ fonu na ntị ya chegburuchi onwe ese n'ụkwa ịnụkwa so ọ na-eji evidence ụta ka dis lady ga-eche treat ya n'ụkwa n'elu na ihe ya na-ajụ ya na ọ bụ eziokwu ya soke o weta aka n'abalị ya kpọọ ha ya again si ya nwunye di ya sị na ọ bụ gịnị ka ya na di ya na-aga na ọ chọghị ịgwa ya na ya wụkwanụ ha ara ya wụga ha ara na ya chọrọ ka o mepee ọnụ ya gwa ya sị na ya dị sọrị na ọ bụrụ na ọ ga-epụta ọnụ si ya na ya dị sọrị ka ebidogo from there ọ gwawa ya sị ka ihe ga-eji asị ya dị sọrị na ihe na ọ gwagwala na ya ihe ewu ihe okwu na-ajụ na eke nke ya na di ya na-aga ya gwawa ya sị na ya na di ya na-enwe mmekọ na ya na di ya na-agakọ na ọ gịnị wụ ihe ya na di ya na-aga this woman na-abanya pawara ya pakashichana ya mba ahụ si ya na ole nonsense wụ ihe nka na ọ gịnị nonsense gịnị ka ọ na-akọ ihe nka na nwa ya ga-eji agwa ya ihe ka na ya na di ya kwichi di ya na di ya ọka di ya mma and truly nwa mba nọ di nwaanyị aka di ya mma na abịa na-asị nwoke kwụrụ na di ya mara ma nwoke ya sawa eziokwu na di ya amaghị ha aka mma na ya na-ajụ sọ gịnị wụ ihe ọ hapụrụ di ya mara mma ma ka angel atụrụ ọ gịnị ka mma di ya na-ezukwere ihe ọ gịnị wụ ihe o megawodi di ya ọ gwa hakwa ihe ọ na-agwa kpọọ ha kweghị gbanyụọ fon na ntị the next thing di ya kpọọ ya jụọ esi na ka ụdịka ara na-agba ya onidiri ka akpọga ya saik ya ka enwere ihe mege na nwunye di ya kpọrọ igbe nwunye nwanne nwoke kpọrọ igbe na ọ sị na gịnị ka ọ na-apịata ebe gịnị ka ọ na-akọ ya gwawa di ya sị oke na ọkpọ ojizela ka ebutere dị mata ya emegwegwe ya ka ya na ya bụ triti woman to woman na ebe ọ kpọtara ogwe bịara bịa gwa na nsogbu na ọ bụrụ gịnị nwe ihe o megawuti nwunye nwanne nwoke di ya sị ya na ya nọ fa ekwuru okwu a na ya lọtagodi emechie shọpụ lọta ka ekwu okwu a ya sị oke na ụlọ ụtọ ọ chịrị chọọ ya ka ya lọtawana ya gbachie shọpụ lụwa nlorute ya na lorute isi ya na-ezo na dọla dị di ya lapụrụ ya nọ na ntị gị n'otu aka ntị jụọ ya na ọwara na-agba ya na ọwa isi na-agbaka ya and the reason di ya ji kọọ ya destin o filiri na mebi ikekwe na ọwụ ihe anụrụ ba ekopekpe ashịrị ọgịnị ha na-achọzi intimidate ya to shut her up mana ihe di ya na-amahụ na ọwụ ihe karịrị ihe a na ọmanụ ya aka ntị nụtara ya elegedi so na ya na ya bụ ji important topic ihe nidiri ihe ọ nidiri ikiliara ya na ọ sachi onwe ọ mana ihe a na-ekwu na ọ wezikwa nọkwa n'elu ya mmanya aka ntị n'elu ihe nwunye nwanne nwoke ikwu ọ nọ na-ekwu ya nwa ha abụọ megidere enwebeghị ya kpọrọ iyi ka aha gojirigbo yi ikwu otere ya ma ya onwe were akala anya Grace dị hotel na ọ ya nwa ka ọ kọrọ ihe ọ na-akụbeghị bifo di ya gwa ya na ọ dị ka ara na-agba ya na ya na-ama na-eji ya sị ihe o ji na-ama na-eje bikọs ya mụbeghị nwa ọkwa ihe o ji ọ wee ebe management isi abataga na nsogbu anọ ka ya pụwara ha di ya sị ya na ya ọ gakarịa mma na nke ịchọ nke ọbụla ya chọrọ m ya mee that should get out of his life ya ebuo ngwongwo ebu akpa di ya kwụsịdị ya ọ na-ele ya pụta echesi oke na love agwụchana kpamkpam na ọ chọghị ịkwụsị ya so o ruchara nke ifu ndị di ya sị ya na ya pụọ ka ya mechie ụzọ ya na ọ na-edistọb ya na ọkwa ya chọrọ ibu ngwongwo na after kemgbe 5 years o ji bata ebe a na-enwe ya ụtọ apụga na-enwe onye ọkpa apụga na ụtọ ochi bata kwụchi na echi ebe a pụọ biko
ihe dị egwe na eshebe akwa bife na-ege nwasịrị na ya chọrọ onye a ga-ebutere amụghị nwa ya na ya chọrọ onye ọ na-akụkọ aka na-agasị na onye bụ amụghị nwa ya na egewe na asịrị ya nọrọ nga na duwe ngwongwo nwaanyị mba nnọọ laa gaa na nke nwanne ya nwaanyị nọọ 1 month ebe ahụ chọta ụlọ a very far place na-agbasado ebe ya na di ebi a very far place ebe a ka ya chọtara ụlọ gazie ntụrụ ga werezie fon ya ya edezuru somewhere ga na-elere this video ya na-ele this video na-aga this chat ya na-eme imagine otu echi nwa ya akala anya na ihe nwunye di ya na-agwa ya nọrọ nga send ara nwunye di ya video ofu just one video kpọọ ọmịrị fon kpogide dade kpogbuo batrị ya nwụọ ya pik ya kpachara anya send ara that video desazie fon ahụ okpoga batrị ahụ nwụọ ngokpoga o mecha send ya message si ya kpọọ ya ka enyi ya kwuo bikonu na ya kpọzie ya ka enyi ya kwuzie bikonu ohia akpọ kpọga na-akpọ send ya message ya akpọ na o send ya kpọ ya ka enyi ya kwuo na o pik enu call ka enyi ya kwuo ya reply ya si na ọ digest godo na ihe sendịrị ya na ụka just ge ya na ọ digest be na o legharịa ha ya over again prove ore na ọwa ejima before ya na-akpọ epik call ya ota akpọkpọga okpọga ya agba ya nkịtị n'ihi na ụta o sendịrị ọ ga-ewerekwa esendere die na ya chere kwa uru die ga-akpọ ya first na kwa ya nwa chụpụrụ ya na ya egewe na asịrị na ụta echi ebe n'ụlọ ka echi akwa after 5 years na ya chọrọ onye a na-ebo ịgbụ nwa ya ya pụọ ojighị ya na ya chọrọ ka ọ wụrụ ya nwa ga-akpọ ya diledi emekwere ihe ya nọ na ya chere di ya kpọpetekwa ya na fon ya pike fon di ya jụọ esi ka ebe ya nọ ya jụọ esi ọka ebe ahụ ka ọ bịa ebe ahụ bịa egbuo ya di ya si ya na ya hapụkwara ihe ahụ ọ na-ekwu dele ebe ọ nọ ya jụọ esi kedu ihe ọ hapụrụ ihe o kwere kpe na-achọ ịmata ebe ya nọ no proof ọkụbe ihe before ọ latapụrụ ya akalanya mma ya akalanya na the same issue si ya pụọrọ ya ka oyi ọnụ nwa na otu ya rụrụ bịa ka ya shapụ na enwere nwa ya onwe ya na ya kwapụgo ugbu a na ya etugo ya na-ebu amụghị nwa ya na-ele ihe o kwere kpe na fon o kwere ịjụ ebe ya nọ wee ebe ya nọ dị ya mkpa ka ọ bịa ebe a bịa pagbuo ya ka ọ wụ ịgwa ya ihe o kwere kpe na fon ka o kwere kpe di ya sị na ya amaghị ebe ya ga-ebido na ya dị sorry na ya chọrọ ịhụ ya ka ya mere ya explain ya jụọ dị mee explain na ọwụ ya nwa mee explain na ele ihe o kwere mee explain ele explanation ya sị na o nwere video nwunye nwanne nwoke sendịrị ya na ya chọrọ ime explain na ya jụọ sị oke o chọrọ ime explain na ọwụ ya nwa na the video ka ọ na-eji charm wege ebe ahụ na ihe sendịrị na ọ just one na ya onwe ya ma how many videos of that type nọ na fon ya nọkwa ma chat ya na fon ahụ na ya klonu ya na ihe niile nọ na fon ahụ na fon na ọ nọ na fon ya eji ya so na ya amaghị ya ọ baghị uri bịa send were ihe n'obu anọ na fon ihe just ya sendara ha nnu Dangote ka ha test ya enwe ihe ọzọ ya bịaghị bịa gwa ihe ha jiri gwa ebe ka ahụ shi pụta na ụmụnne nọ na akpa ya eji di ya si ya biko na ya biko ya chọrọ ịhụ ya ya mekwala ihe ọ chọrọ ime ya chọrọ ịhụ ya na oke na ya ego ole ka ọ chọrọ ka enye ka o mechie ọnụ ka o were bịa gagodi ya ntị ya si di ya na mgbe ọ bịara bịa ịlụ ya akpara price na enwe situation ihe ga-anọrọ ya wee bilie ya na ya ihe anọ ya na ya bụ nnọọ marriage na biko na ya discuss otu gachi bịa kpọrọ ụmụnna ya bịa nara ihe akwụrụ n'isi ya nwee ike strike ya wee na ya chọrọ ịgba ya ụta mana ya chọghị ịgba ya ụta mgbe ọ ka wụ di ya ọ jụkwana na ọ gaghị abịa bịa nara ihe ya kwụrụ n'isi ya naanị ya ma explanation ọ ga-enye ụmụnne ya ọsọ ya gwa ha na ọ bikọsi ya mụhụ nwa na emechaa na korokoto m ga-agba na ọ bịagodo na ya chọrọ divorce ya kpamkpam before na-apụta eme ihe ya chọrọ ime na ọ sụkwa nọmba na ya gaghị divorce ya na ọ na-afọ ọsụkwa ya iwere this video send ara ma nwanne nwoke ma onye ihu ma onye azụ condition ya na-enye ya na-awụ na ọ kpọrọ ụmụnne na ihe nyere na ọ 1 month ịkpakọ onwe ya ọnụ enwe ihe ọ chọrọ ịgwa ha enwe na ụdị ọ chọrọ ihe ọ bụla ha bịa nara ihe ha kwụrụ n'isi ya na ọ dị obvious na ọ ya na nwunye nwanne nwoke ji ya mụrụ nwa n'ihi na agala ụlọ ọgwụ sị enwe ihe dị wrong with ya ma na body and soul ya nwere ebe ọ nọ na ihe o dewere ihe ya na ọwụ for formalities even na ihe o tele ya na ya abụọ even before nwanne nwoke ahụ ya lụọ na ọ ga-abịa kpọrọ ụmụnna ya bịa nara ihe ya kwụrụ n'isi ya na ya anaghị arịọ ya arịọ ihe nyere na 1 month ya nyere enough time iji kpakọ onwe ya ọnụ bịa nara ihe ya kwụrụ n'isi ya ọ sịkwa na ya anaghị abịa because ọ ga na-asị Igbo na ya lọfere na ihe ejiri ya agaghị abịa na ọ sịkwa na ọ gaghị abịa dabịa isi ọ pụtara bụ na ya dị proud of ihe e mere na ya ga-esendịziri ụmụnne gwazie ha nyezie ha reason ha ga-eji bịa o chetakwa na ya na-abụọ wedịrị na court na ya chọrọ ka e dissolve peacefully like na enweghị onye ma ihe eji dissolve ya chọghị ịbịa kpawa isi okwu ka ya pụta as a neutral body gwa ihe ya chọrọ igwe gwa ebe o ji ego gwazie ego ole ọ ga-eweta ya na onye ọya na ya abụọ na nwa mba nọ n'ọhịa sara di ya agbanyụ fon since ahụ
ihe ha na we send message na send message na m juderele nga ụmụnne na m gwara akụkọ na gbotoro ya ụmụnne m sị anakwala gbotorola nga ụmụnne adịkwa m ready ga post video ahụ ebe anyị asị m no na m epostire no for my own view na m epostire na m kọrọ ụmụnne gbotoro ụmụnne na ọwa ihe ka ya ga ole ka ya ga-anata ndị na ya nara ndị ego na ụlọ si ya nara ego ihe dịka ego ole ka ya ga-ebili ha abụọ n'ihi na ke nwaanyị nwere big shops di emepere ebe ọ na-ere ma Hollandis ma gịnị ma ahịa ọ na-azụga ego ya ọwa aka na-apụta ego na Ọnịcha di ekwenụ jikwen ego o mega ọfụma kama we very stingy man ọ na-apunish ya na-efili na ọ because of ya mụtabe nwa ya ma na ọwụghị na ha ọ na-eme ihe masịrị ya na ọwa ego ole ụnụ si ya nara ha ego na ọwa ego ole ka ụnụ si ya nara oye sendara di nwaanyị a ụkwanụ nwanne di na oye sendara those pictures oye were these pictures ga-ewere police mee this man arrest for traumatize ya n'ụlọ ka oye were video nụ sendara na fact n'ụlọ gwa di ya ihe ga-eji video nụ na-eme ka oye nara ha ego post ha kwe ha abụọ n'ịntanet divorce oye post ha n'ịntanet ka ha were example were ihe ịrịba ama nyere ụmụ nwoke na ụmụ nwaanyị ndị ọzọ na ụlọ gwadele ihe ya ụnụ si ya mee na nga ya na ogbo na ya na ọfụma na ya na ọfụma na ya nọkwatara ọfụma na ihe ebe okwu nọ na ụmụnne m okwu ekwulekwucha m si ya nne m ya si nwaanyị ọma ya si ihe niile na ikoro ngalugbo ine o soga m gburugburu na ntị ịgwa na eziokwu amadụ m ebe m si bido iti ọnụ na ihe n'ugbo ine ebe isi m gbotowara ya ụmụnne aga m agbotowara ya ụmụnne mana enwere ihe m chọrọ ka ime because ọ dị very very important for your own safety. Ị ga-akpọ di gị na phone sendekwara accomplice ya onye nraka ohie sendara ha the same message inwe ike kpọọ di gị akpọ na phone na ọ bụ eziokwu na ebe ị nọ ọ maghị ebe ahụ for now mana ịma ọfụma na o were phone number na ọ ga-atrak nwụọ bịarute n'ime ụlọ nga ị nọ na anything can go wrong na ihe isi ka ịgwa ya wụ na ebe those videos nọ na ọ nọ n'aka dị ike na ọ nọ na confidential hand onye trustrụ na ihe agagara wrong with it mana enwe ihe mere echi ụta na akụkọ ụmụ ihe mysterious deaths nda ọ na-etuge na highest onye ahụ ga-anọ n'ọwụ 3 days once eturu ahụ na video ahụ ga-abata n'ịntanet and a ga-abịakwa bịa eburu ya in case amatazie na ọwụ n'ihi video ka ejiri ihe mere ji mee ọ ihe eji etuge ka ọ marakwa amara nọrọ na lane ya hapụ ịbịa gbawa fast because enweghị ihe ọ na-adịghị up to enweghị ihe ọ na-adịghị capable of. Ị ga-agwakwa ya gwawee ya ọnụ na video ahụ na onweghị na-aka ka ọ nọ na enwere eji ya enwe ihe mere echi na video ahụ ga-find itself on the internet space without ya nwa amaghị onye postụrụ ya so ka ọ hapụ ịbịa chewekwe fast in order to cover this shame na ọ gaghị awụ ọkụ na ọ nọrọ ka etriti mata otu o kwesịrị ma ọ bịawakwa nke itunye mbịaka ka o gbuo ya ọ ka o disapia ya n'ihi na enweghị ebe mmadụ nọ na ọ ga-asị ebe a na ya nọkwatara ebe a na o zoro ezo ifu na ala bekee enwe ebe ụwa na-adị ka a family o globalize ala na iwu na ịgbagara oso na ebe ị nọ o doro anya na ọchị ịchọta na ọ ga-achọta na ọ marakwa na uji oche ga-abịaja ọ wụrụ ịbịa gbuo ṅụ ka e were kọva ihe ndị ọ ịbịa bụrụ ṅụ jụwa ṅa onye na onye ji ya na gị nwe irelizi gwa ya onye ji ya wuo imekwu ihe ndị njakwu that person na ọkwa nna ikwuhu enwe ihe mere the video ha ga-erelizi so na ọ gbadakwala ịbịa gbawa fast game ahụ ọ na-agba na ọ ga-awụ ọkụ na ebe ị nọ na-ezoghị ezo ị gbaragara ya oso na ị nọ bikọs ị chọzi iji anya ahụ ya n'ihi na o rere ere na na-eshi ushi gwa ya ụmụ okwu ndị a ka ị hapụ ịnọ filie na ị nọrọ nwa mmadụ etra aka bịa ebe a snap or life out of you ọ dị very very important ya sị nwa mba nọ n'ọkọl ya the next call ya na gị mena na ihe nugbo ka ya ga-agwa ya ụmụnne m ọ gwụla nga mgbara tigoro ọnụ ụtọ ọsụchi mgbotere ihe na otu m si bịa gbotere ọnụ ngalana ọ ya were vidio ajụjụ ọ na-ajụ bụ ọ ya were those videos sendara nwanne di ya ke nwunye emege mpụ na arụ a ka ọ ya otu mgbe na ụmụ nke marriage na ọ na-enyekwala advice gbasara marriage na marriage na ọ dịla over na ya walk all out na ha na-ekwu okwu ya we dissolve na ga dissolve the marriage na ihe na-ekwu okwu video ndị a ihe na di ya na nwunye nwanne nwoke emege na ọ ya were the video sendara nwanne di ya ka ọ ya post o this video na internet iji kụziere ọha na eze ihe because gịnị ihe ụwa dịka nwaanyị mba nọ na-ekwu na ihe ụwa na ọwụ nṅomi ụwa ji mmadụ na ibe eji ebi ka ọ ya were video nụnụnụ nata ha ezigbo ego na ke nwaanyị na o bu 2 shops ọ na-control shops wọtụrụ millions of naira di eji ezigbo ego na di ga-ejikwa ego na omega ọfụma na ya onwe nọ nga nwere megekwa ọfụma
ya mega ọfụma na shop ya tell ya n'ugbu a na sales girls ya ndị na shop na-emere ya account na ọwụ ya nata ha ego n'ụnụ si ya nara ego destroy ya the video na ọwụ ego ole ka ya ga-anara ka ụnụ si were video nụ sendera nwanne di ya in order to save that young man because ihe ya hụrụ n'ime video ya hụrụ mmadụ abụọ hụrụ onwe ha n'anya na life that man nwekwere ka ọ nọ at stake na enwe ihe mere ya echi na conscience ya ga-ebulem ya na ụnụ gwa ya ihe ya ga-eme ya amaghị what to do ote ka ọ sị m shigbotoro ya ọnụ n'ike na ọgwụle na every day every night ya lakpụrụ n'ime the video na-ele di ya ihe omega na obi na ọ gbawale ụmụnne m onye ma ọnụ ike ọ ga-agwụla m ọ ụtọ ọsọ m shigbotoro ọnụ enwe nnọọ ihe ụnụ ga-agwa ya ụnụ gbotoro ya na ọ ga-agụ kọmentị ọnụ ọ ga-agụ ihe niile ụnụ kwuru ihe otu ụnụ shi ga-agụ ya one after the ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ nga m ga-erugharịwegodo vidio ka enye m ọnụ vidio ka ahụ nye m ọnụ ụmụnne m chai